Igbo Bibo mmanụ tata bụ ụbọchị Fraịde bụrụ mkpụrụ ụbọchị 30 n'ime ọnwa ekeresimesi n'afọ 2016. Nụrụnụ isiokwu ghara anyị akụkọ. Tata ka nwanne anyị nwoke Dr. Ifeanyi Patrick Ụba Egbechukwu ụzọ n'ụwa niile ji akpọ nnọọ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Anambra niile bụ ndị nke nwere ihe a na-akpọ talent n'olu bekee ka ha bịa gosipụta nnọọ ihe nke eji wee mara ha. Ọ bụkwa ụbọchị eji wee na-eti ndị mmadụ aka n'obi dịka anyị chọpụtagoro na ọnụọgụ ndị mmadụ ndị kwụgoro ụdọ n'ihi nsogbu ya bụ MMM akarịgo nnọọ ihe karịrị 100. Anyị wee na-asị ndị nke buru ego ha wee gatinye na ya bụ MMM ha biko ha kara obi n'ụwa emeghị gịnị n'ụwa ebighị n'akwa. Ozi ekene anyị na-agara ochie onye gọvanọ nke chịrị steeti Anambra bụ onye nke mgbe ọ banyere n'ọkwa ọchịchị steeti Anambra o tiri Anambra mmọnwụ wee mee ka Anambra wee bụrụ sambeya. Onye nke anyị na-ekwu okwu ya tupu ọ bata na steeti Anambra dịka gọvanọ ọ na-aba ịkpọpe redio n'onu Igbo. Ihe anyị na-anụ bụ okporo ụzọ awara awara nke si Nnewi wee gaa Ọka abụrụla nke arụchapụ n'otu ntabi anya. Eneghị anya ịnọkwa n'ime Mbize ebe ị na-achọ ka ibupụta ụgbọala gị asị gị na ọrụ ngo na-aga n'iru n'ụzọ ahụ nke si Nnewi wee gaba Amishi itinye isi ebe ahụ nwanne ọ bụrụ ndagwurugwu onyinye ọnwụ. Mana kemgbe Jehova zitere anyị mara ka Dr. Chris Nwabueze Ngige o meziri ala Anambra o wee wụrụ sambeya.